Ndebe anyị ụtụtụ ọma ni o. Ndebe anyị ihe ọma mekwara na anyị. Tata bụ nkwọnkwọ pụtara anyị ihe ọma. Ụbọchị nke tata ọ bụ ihe mwute. Ọfọ anyị na-agọ tata bụ anyị chọrọ igogbu imirikite n'ọfọ. Ndị a na-agogbu n'ọfọ n'ụbọchị nke tata bụ efu ndị na-eje wee na-abụrụ ha anwụ ya, efu ndị na-eje anara mmadụ ihe ya n'ike, efu ndị na-adị emegidebe ndị mmadụ na-enwere ihe mmadụ ga-eme, couple with ndị anụnwa nara ndị mmadụ n'iyi na Anambra. Anyị ara ama ṅa ntị ihe onye melu abụrụ ya bụ isiokwu, kama anyị sị ihe onye metara eme gịnị ya were isi ya buru, mana ihe bụ isiokwu bụ na anyị nwabụ ndị Igbo ara ala ka ịkwafu ọbara. Nwaanyị ịkwafu ọbara ji wee dịrị anyị mfe ịpụta kịta ịgwọ ụbọchị anyị nọ na Anambra be anyị ofu a n'Igbo be anyị orejie tipịa tụtụrụ ndị mmadụ tipịa a na-ekwu okwu a na ofu Anambra a nke kacha ewutezi m abụrụzi na mmadụ ọbụla nwụrụ anwụ nwụrụ anwụ, na nke kachasị ewutezi bụ mmadụ nakata oji ọtọrọ mmadụ ibia ogbuo ya. Ihe a ka anyị na-agabiga n'obodo abụọ a n'Igbo, ihe a ka anyị na-agabiga n'ala Igbo. O mere ebe dị iche iche nke eji n'aka na-akwụgharị kịta anụ nwatakịrị na-azụ azụ, ọ napụta na-egosi azụ ya na-egosi ntani moroko nwata na-azụ azụ. Ihe ọzọ emere bụ akpụrụkwa ya jekwa nakwa ndụ ya n'iyi, nke ahụ esi otu ahụ gaa ahụ ekwutezi ya. Ara ekwuzi okwu nke mere n'izu ọgụ ya mmadụ na-eku n'ume, onye ana na-eku ume, mmadụ na-eku ume ihe ga-abụkọba mkpa gị Igbo otu ị ga-esi wee jee bibie ndụ onye nke ọzọ, na onye ọbụla gburu mmadụ ịma nwerata ezumike n'ụwa. Mmadụ ọbụla onye ọ fụrụ ya bụrụ ma imeri ya n'ọnụ big man ma imeri ya mgbe ọbụla ọ fụrụ ya bụrụ inwekwa ike inwe ezumike n'ụwa. Mmadụ ọbụla gburu mmadụ enwe nwerata ezumike n'ụwa. Ime ka o were bụrụ na ị na-azụ ofu ihe ma nke ọzọ ịbatara ebe ndị mmadụ na-egbawa ya egbe ebe a gbusisi ndị na ebe a ịbanye igbuo nwoke, igbuo nwaanyị, igbuo ụmụazị, igbuo ma ndị dị ime, o nwere ihe ọ dị gị ka ya. Ihe anyị na-agbaghị ụbọchị nke taata achọrọ nka nchetara gị maka na o nwere ike ọ bụrụ na ịṅụcha anwụrụ ma ọ ṅụọ mkpụrụ mmiri ma ọ dị ogbuo onwe gị ibu, igbo onwe gị ibu abụọ bobobocha ọ dịghị ka ọ na ibu na na-eme ya mbutu. Ihe ibu anyị na ga arụ adọbịa na ala eme gịnị ala eburu ibu a nakwa ntị ka m gwa gị ma ọ bụrụ na nchefu gị ichefu ka ị wee nụ ihe nkwu. Ihe ngwa agha bụ na o nwere onye ọbụla gburu mmadụ na ọbara niile ahụ ikwefuru na-ekwu okwu n'isi gị nwa bụ egburu ya. Ezinụlọ niile na-abụ gị nwa bụ egburu onye ahụ ọnụ, obodo niile na-abụ ngị nwa bụ egburu onye ahụ ọnụ, mmụọ ala na-abụ ngị nwa bụ egburu onye ahụ ọnụ, mmụọ nọ n'elu na-abụ gị ọnụ. Ị nwere ihe ga-emereta n'ụwa ka ị nwee ezumike? O nwere onye gburu mmadụ ga-enwereta ezumike? Egwogodi ya ndawiyi nwere mgbe ọ ya nọdebe o mechakwa ihe ahụ egburiri ya gị. Na ọ bụrụ na ihe egbuo gị ọnwụ na-egbu ha eme gịnị? Ọ maka ọnwụ o nwere pasọ ga-ekpere gị ekpere ka anapụta gị. Obodo ihe ifuru chegharịa n'elu ụwa iji emegide repentant gị mgbomgbo repentant gị ewere ha ka Anambra niile asị ị ga-ata afụfụ a maka na mgbe ahụ ị na-eme ya o nwere ndị ị na-emegide oge ahụ. Onye ahụ igburu imegidego ụmụnne ya, imegidego nwunye, imegidego nwa, imegidego ikwu. O nwere ya osi ya bụ na ego ka enyelu gị ka ije mee ya iwe je mee ya maka ihe ego ga-agwụrịrị agwụ, anịna ị ga-anwụrịrị anwụ bikọs ọ bụrụ biznes. Ya bụ na ụbọchị tata bụ ụbọchị nkwọ, ọ dịghara anyị mfe, ọ dịghara anyị mma n'obi. Nkwọ tata ga-akwọrọ ajọ ihe niile ahụ ime ka ọbara kwọkwatakwa onye ahụ n'isi. Okwu eziokwu Chukwu. Nkwọ kwọrọkwa ihe dị iche iche, nkwọ kwọrọ ihe niile ahụ ihe onye mere onye si mekwe ya onye ahụ. Ifuru ndị a niile ji ewe gbusie ndị mmadụ na-agbagbusi ndị mmadụ na-agbagbusi onye fere gbagbuo onye fere gbagbuo. Anyị sịrị ihe ga-egbu gị anya akọ na eke, onye akọ na ori, onye akọ na avọ, onye akọ na nkwọ. Andị na ị ga anwụ ọnwụ ike, ị ga-anwụ ọnwụ ahụ nga ị ga-anụ ụda ihe ime. Ọnwụ onye a ga-abụ ụda ihe ome arụ ofu ihe ime. Anyị kwuru sio na ndị a na-akpa ajọ mkpamkpa ihe agha tiri ihe anya mmiri n'etiti ezinụlọ dị iche iche. Ihe anya mmiri ga-eme ha na eke, mee ha n'orie, mee ha na afọ, mee ha na nkwọ. O mee nke o chekwubere n'elu ụwa, nke ahụ abụchacha nchekwubi ya na nke ahụ abụkọcha ihe ahụ o bu n'obi o ji eje eme ihe ahụ, ma nke ahụ bụ ihe ahụ bụ obi eji eje akwụ ụgwọ were na-egbusi ndị mmadụ. Ihe ahụ bụ ihe ọ ga-eme ya ka o nwee aṅụrị o ji wee na-eme datịna. Anyị sị aṅụrị ya funarịkwa ya o. Nakwa ntị ka m gwakwa gị ọzọ, ada ama ihe anyị na-aka nzu ya n'ụbọchị nke taata bụ ndị niile ndị ahụ ezinụlọ niile a lara ụmụ ha n'iyi, ezinụlọ niile a nara ụmụnne ha n'iyi, ezinụlọ niile a emebiri ihe ha, ezinụlọ niile a gbagburu mmadụ. Anyị si ka onye ọbụla die n'ọdụgbokwana ka ọ ya dị n'ọhacha bụ okwu ahụ anyị na-ekwu okwu ya. Mana anyị na-ekwu okwu n'ụbọchị nke taata na-asị na ndị agha gburu ndị a na ndị agha kpara mkpamkpa
ebe ọbụla ha furu ha zuo Chineke mee ka ha cheke ka nzu a ka anyị fụ ha Chineke ndị niile na-agbusiri ụmụaka ndị niile na-adịrị kpamkpamkpa ndị niile na-agburu mmadụ ndị niile na-egbusi ndị mmadụ a o ji wee bụ na igbu mmadụ enweghị ihe eji akpụrụ Chineke ya na-agọrọ ụfọdụ ụbọchị nke taata Chineke mee ebe ọbụla ha nọ na mee ka ebe ha nọ na gị ka ha cheke dịka nzu a ka ha cheke dịka nzu a ka ha cheke dịka nzu a ka anyị wee nwee ike ịfụfa anyị fụfa ya arụba ha ama ihe a na-ekwu bụ na anyị ga-afụ arụba ha ama Chineke mee ndị niile na-eji egbusi ndị mmadụ mkpamkpa abara na be anyị mee ha ọkụ ka anyị agịrị ebe ọbụla nọ ka ha dịkwa iche ebe ọbụla nọ ka ha dịkwa iche ebe ọbụla nọ ka ha dịkwa iche ana Igbo tọwa ha okwu n'ọnụ ana Igbo tụpụta ha ebe a na-ekwu okwu na onye ori ji jere ebe ọ na-ezu ori ji ruo ebe a zụsi ori ji pụta ebe a na-ekwu nọ na bụ onye zuo ori ji a na-atụ ya okwu na ya zuru ori ji n'abalị na o nwere onye vụrụ ya anyị agwa ya na ana-atụgbu ya Chineke tipụtakwa ndị okwu n'ọnụ tipụtakwara ha okwu n'ọnụ mee ka ebe ọbụla ha nọ ka esi otu afọ ha mmụọ enu mmụọ ana mmụọ bụ mmụọ mmanụ na Anambra steeti mmụọ niile na Anambra steeti tụlieni ndị a na-agba mgbamkpa enu mmụọ niile bụ mmụọ nọ n'ala Igbo tụlieni ndị na-agba mgbamkpa enu ka a mara nke onye na-eme maka na nke onye na-eme ka e ga-eji wee mara ya tụnie ebe enu ka anyị mara ndị kpara mkpamkpa a n'ọkwanụ ka ọ dị n'obi obi ka a na-agwa obi ka a na-emewa obi ka emegidere ihe a ọzọ biznes ọbụla ị na-eme ịma na biznes ya nwere ike o ruo echi ọ bakfaya eji egbu nne gị maka ihi gị ekwuro maka gị bịa gbuo nne gị maka ihi gị ekwuro maka gị bịa gbuo nna gị maka ihi ihe imeta ekwuro maka ya bịa gbuo nwanne gị nwaanyị maka ihi ihe imeta ekwuro maka ya gbuo nwanne gị nwoke maka ihi ihe imeta ụmụnne gị esoro ya nwee nsogbu maka ihi ihe imeta nwa gị ewere daba na nsogbu ya ịmara biznes ahụ ị na-eme ga-abụ imebi ya ị na-eme gị ma ama m mụ ama onwe m onye ọbụla na-ebe ama onwe ya ịmara biznes ahụ ị na-eme nwere ike ịbụ oru echi ekwuro maka ya were bịa gbuo nne gị ma ọ bịa gbuo nna gị ma ọ bịa gbuo nwa gị see biznes ahụ akara ọ bụ ezigbo ihe na awọ a na-agba ọsọ ihe na nkịtị and na otenete na ihe na gịnị dị n'ime ya and na ọkpara m butere gịnị ụja nwa nkịta o nwere ihe ndaba dị iche onye ajọchi iji adaba ebe ihe na-eme ọtụ ya asọrọ gị na ihe ndaba adịrọ mana mmadụ ọmụna nyocha biznes ọ na-eme maka ọ na bụ ụtụtụ a na-adịkasị were ụtụtụ ṅụrụ mmiri ụtụtụ asị gị jebe ọrụ ntu a na-eje ha achọọ m mmiri wedajiri oyi anyị achọọ mmiri mana iru ebe a rụọ ọrụ 2 hours hit mee gị mmiri ya eme gịnị mmiri ya agụrịrị gị ịmarakwa nke ihe ngị nwa na-emekwa kịta ịma nke ị na-eme na isee ya aka maka ụmụnne gị see ya aka ọ na mmadụ ji ime ọ na-eme if not my mother if not my father if not my children if not my brothers my siblings see ihe ga-eme gị oru echi imere ka irie taa na o nwere ihe ị ga-ekote ome ụmụnne gị niile na first ome all your family members anọ n'ụjọ see ya aka ka anyị wee mara nke bụ mmanwụ mara nke bụ nna anyị see ya aka biznes ya ga-abụ imechi ya oru echi ọ gabaghị ahụ see ya aka biznes ya ga-abụ oru echi ọ gabaghị ahụ gaba ndị obodo ahụ see ya aka Chukwu oke abịa ma anyị na-agọrọ ọfụrụ ụbọchị nke taata bụ na anyị kwuru sio ndị niile na-akpara mkpamkpa na anaba anyị wee lasa ọbara n'iyi na ndị mmadụ n'iyi tụlie ha elu ka ha nwee nsogbu maka na ezinụlọ ha tiri na nsogbu werekwuo nsogbu tụkwasịkwuru ha na nke ha maka na onye gburu mmadụ enwego nsogbu oriri onye ọbụla na-eje ka ọ pụrụ mmadụ ihe ya n'ike onye ọbụla na-eje anapụ ndụ mmadụ ibia ka anyị na-agọrọ ọfụrụ ụbọchị nke taata sị ya ga-anapụ ndụ onye ahụ akọkwara na eke nke o ji bụrụ ihe abịa akọkwara na eke nke o ji akọ n'orie nke o ji akọ n'afọ anyị gụrọ n'ọfọ na ndị niile adịala ụmụnne anyị n'iyi wee tie ọgba aghara ma ihe ndị a niile anyị kwusio na ọnwụ na mfu ahụ ha tiri n'ezinụlọ ha ji wee na-akwa akwara anyị sị ihe arịrị na ọnwụ na mfu akọkwara ha anyị gwara n'ọfọ na ojere ka okwu oyi n'ọkwa ọfọ nke echi ya zere ashif ndụ ka anyị na-ekwu okwu ya ya na-agọ n'ọfọ ebe ahụ maka ndụ ọjọọ anyị gbara n'ise biko ihe anyị kwuru ka anyị setakwana ihe ọma n'ime ya ndị ichie were n'ọjị kpara kacha ụka were nsọ ncha na ọya ụlọ enyewo m ihe eji atụ mmanya biznes ahụ ị na-eme mana o mechaa na ga-eji achụgharịgbu ụmụnne gị see ya aka ihe onye a na-ere bụ sola ya tisi sola niile sola efuru ya ma ntụsịrị ya ihe eji mara ya bụ sola efuru ka a na-ekwu ya kịta na o butere m sola nkwụ ụgwọ jidekwa obere ụgwọ ọ na-akatakwa onwewekwa ndịda biznes ọfụkpefu nke o butere nkịta sola ihe ọ ji mara ya installation ibe o mere gị install sola
ụmụ ihe ndị a ya ka ọ na-alụ otu ọ bịara ebe a kịta na ọkwụnụfụ ka m na-akọwa ihe ọ na-arụ ọ na o doro anya mụ na ya zụọ ahịa o buru ahịa alabakọ na ọ bụrụ eziokwu buru m ahịa ma o were gị akwụ ya amara na ihe a ka mụ na ya na-agba ụzọ ịmara bizinesi ahụ ị ga-abịa imebe ekwuru maka ya bịa chọtawa nne gị chọtawa nna gị chọtawa ụmụnna gị chọtawa ndị ikwu na ibe ma gịnị sie ya aka chaara bizinesi ọbụla ga-emekọta ka nne gị na nna gị nwee problem ụfọdụ a na-edebe arụ na o nwere ebe na-eme ndị so many families nọ taa ụzọ arụsị atụrụ atụ na be ha enwe ego ha ga-eji agwụ arụsị atụrụ atụ so many families ọ bụrụ ihe imeta bụrụ bizinesi imeta ọtaka olu enye ha ego ozugbo ilo kuchie na-eme anya ka krokodil na-eme anya ka ịma na-akpọ ọhụụ eburube ụwa na-eburi ala nka mgbe o ruzie na nka ọ bịazie gị n'ahụ ka obido fluoromatism bido ị na-agbada ihe ekenwuzi ike ahụ ịdọrọ na ụmụaka problem very bad ịtụ ọbịara kịta osola ka ọ na-eri ya na-etisi sola ya bụ ọma ntọrọ gị sola onwube ọkụ otiri gị street light ọ dị ọnụ nke a na-enwugide chefu nke ọ dọrọ ebe a na-enwugide chefu kokoroko aka ọrụ ya bụ ya tụrụ na mmanya n'ụbọchị nke taata bụ ndị niile anyị si Abakaliki ya kpukwe ndị niile bụ ndị ajọ mmadụ Abakaliki kpukwe ndị ajọ mmadụ ndị niile agha bụ ndị kpara mkpamkpa ahụ ama m ka obi dị ya kịta mana ama na ebe ha nọ na ha ya ma na ha emebiela ihe alachụwakwa ha ndị niile anwụrụ anwụ chụwakwana ha na mmụọ ndị nke nwere ikikere na mmadụ chụwakwana ha na mmadụ na anyị ya na otu ehi ama akịdị agba na nsị Chief nya onye ọdụ n'ọrụ ebe nọ kịta na NTI TV ịtọ ọnụ ebe a kịta na ị ga-afụ ị na-ahụ bọọgụ ya onye ụmụ ojii na ngwasom